Let's go! Is your boy DJ S Shine Best International. Yanu ye binenu wa mana murongwa
Baby come baririo nenuwa bia baririo anwa na biaro hey unavuga kidenu zedi police bini wa even in nedeginaka leso yodinaka oh wone bilo wi ovuma otorima ibugo mo nwero nwa mancha Water nenu, nenu, police bini wa kediri kepe, police do yenu mwa o, populuso buma no zukolumu o. Uni yepu dovu mbozi, wenyo badia, ezo yodinaka, nanyi gekote mwa, kani mwa, wapuna chaya buranyi kongonye gebino obi. Ezo yodinaka julajo. Hey. Wana bolo weekend yo, banava no bodo. Jene zulike. Makagini, koma mbuwe. If it me, I can kill myself. Hada. Woli ze no, yela yaka o. Ndi vele zilike jubo, kelibaka. Ifilikite kuna kuwa chubu kwa libu zego. Ipa libu zego nenu mwa iwe kadele panama. Oh. Hey. Iwa. Ayi choli kegike. Ayi choli kegike. Ikeji emeyo wa. Ikeji edozi obodo. Ikeji enyelo ogbe aka. Ikeji enyelo obodo aka. Anyị chọrọ ike gị ike. Hey! Igba! Onwere obu nwatakịrị ọ nọ n'obodo na-achụ nta. Abịa bụ ọbụ m na-eke. Ụmụ na-eke. Ụmụ webugo na ọ bụrụ mmadụ na-eke. Ọ bụ mmadụ na-eke na ọ bụ Chukwu na-eke n'elu ụwa. Hey! Ọ bụ m na-eke. Ọ nọ n'obodo ya nnegbu eze onye ọ dị n'aka. Ọ na-akpọchụta nta n'elu ụwa o. Wepụta na ọ bụjela eze onye ọ dị n'aka. Eze onye ọ dị n'aka. Ọ sị ya na ego. Ọ bụ m na-ekasị nna ya dịbe. Ya bụrụ anụ ọ na ya chọrọ ego ma ncha. N'afụgo m n'ibe mpụtara ụwa ka m na-eme. Ezigbo mbe na-ebute ọganiru. Iwe m kwuru n'ahịa ka m na-ekwu. Ọ na-eme ya bụ ibe n'ụwa ngwa. Nwoke na-agbakọ. Eze onye ọdịnaka weli na-agbakọ. Wogbo lezo onye ọdịnaka. Ibe ọ bụ n'ọchọli n'enu ụwa. Ochogodozi na ya ga-ejeli ya. Maka na ya bụgo na be nwere nwa karịkarị. Hey! Chukwu n'elu n'elu ụwa. Olize gbangidi n'elu ọ dịka ọ mara ibe. Imirikiti ndị nọ n'obodo na-akọ ọ bụ Nneke. Ọ na-akọ ọ bụ Nneke ọnụ. Ọ bụ Nneke oni na-agbazi odibo n'elu ụwa. Agwa mmekọta ide n'ụwa ma o. N'obodo. Eze onye ọ dị n'aka. Ọ bụ na ọ na-ada nsi kwuo. Ọchịrị ka ibi ya chi ọ bụ Nneke n'aka. Si ya dị n'ọdọbi ya anya. Ya na-edobi ya ya dị n'uwe nwere isi. Ulizedo gwala ya ụzọ ego.
chia achọghị ma bụrụ anya ọ bụrụ onye ga-ebulu akụ na ụba o chukwu ekeneto anyị chọrọ ike gị ike anyị chọrọ ike gị ike ike ji emeri ọnwụnwa ike ji edozi obodo ike ji enyela ogbenye aka ike ji enyela obodo aka anyị chọrọ ike gị ike ịgba n'ụlọ kwe fada wili desie wee weliri dowe n'akụkụ ma wee nata ụlọ wee kpọzi ọbụnneke kwadowe n'ike soghị gbago township ka ibido iri ga-eme wenesiga ya wene gị n'elu wefu n'ikwere obi sarịsarị ezigbo mmadụ adịrọ vele tata ibe onye na-eme ka o si ekwe ibe n'elu ụwa ụdị ọkwifu ka ezigbo omume bute ọganiru ezigbo omume na-ebute ọganiru n'ezie ndị ibe na-esiri ike gwala ya ụzọ ego ndị na-akpọ ka a dakwala ụzọ ego chukwuma imirikiti na-achụ nta mana ọ bụrụ akara akawa ndị na-akpata ọkụ na-akpa mana ọ bụrụ akara akawa enwere ndị na-ama kọndọktọ chukwu bụrụ akara akawa chukwuma ụfọdụ na-eti egwu mana ọ bụrụ akara akawa ụfọdụ na n'ụlọ oyibo chukwu na ọ bụrụ akara akawa ụfọdụ na-azụ ọbịa ma ba mara akara akawa enwere ndị mere studi ma ọ bụrụ akara akawa chukwu kpọrọ ya ụzọ ego ka anyị wepụta ike polisi nkuzi ndị oyibo ozi ndị na-emere m ọma Is your boy, DJ S Shine Best International. When light appear, darkness disappear. Ọgaranya Chukwu gọzila agọzi n'ụwa ihe okokoko egwu ọma egwu anyị na-etiri ọrụ tiri Igbo ka anyị ji wee jebe na n'ọtọlọgbọ na Delta steeti o wee bụrụ na fane nwa aṅụrị ndị ajụjụ jụrụ kere ife bụ isi aṅụrị onye ajụjụ jụrụ kere ife mbatala aṅụrị wekwo na famụlụ oke nwa
Wokukia ube bife Wokuneni fe kotolo bokindom Obele mwagi gabaniru Wande munoka delege mao Kedonya niji kambao Kedonya niji yambao Wokuneni fe banyo Kedonya niji jambao Ogala nyangere Mumbo kidi Namba woko sisi tukukulu na notolobo woko jine kulo bie magala nyabishilezi ondano yewanyi nefilo kala nyangere ndi bona byobo nyamulo kenwao wokenwa na mulo bolo akobodo mutanwa de mosino de kaninani bodra nenwa ngolie. Let Mr. Mrs. Onyi Selweme Utu dike mulodogu Papa na mama ebe obu nunu no unu nenwa ngole Ifo mwa na-eme na bunu Ndotolo pone nwa ngole Maka ifo mwa na-eme na befao Maka okudo nyene nwelu no lolu yuno Wakudo nyene nwere ko nyelu ya kao Ndi ona so na akwụkwọ dịka ji ahụ a na-agụdibe ọgaranya melọnụ kedu onye anyị ji kemba kedu onye anyị nyere mba wepụ na-enye ife banyị ife bụ nke Chukwu kedu onye anyị ji jemba ọgaranya gere Mumbo kidi ife bụ nke Chukwu ọtọrọtọ nnukwu ife adịgo ebe ife batala ọchịchị na bọsọ yebele Chukwu onye isi yesi nwa gị lụrụ ọlụ gawa Yesi nwa gị lụrụ ọlụ gawa maka na ọlụ dị mma nwere ugwu ọlụ dị mma onye na-eme ọgọ ka Chukwu na-agọzi ọkwa isi m uke n'ezi oyi fọrọ n'anya nnukwu nwa Chukwu nyere oke awa Rechi Frank ọ ga-adị Alhaji Dondadi benyi kwa Alhaji benyi kwa Kenezo mongo Alhaji Dondadi Kenezo lola Yeso mongo Chief Executive Officer Alhaji Dondadi Chemical Dealer Yeso mongo Importer and Exporter Kanisia Alhaji Dondadi Onye Chukwu Alhaji Gosi Yeso mongo Kiasi kakene munye Omalicha wanyi nemi emao Stelesi wanyi omao Ongala kwesili wanyi dema Lolo misi sepele happiness Omalicha wanyi demao Wanyi matama baby yo Wela kwada basibili Wanyi makalia wanyi yo Ogalelo numao Kono bundi Chukwu Gozila gozi owa Wanyele moko meloko gigabaniru Wanyele memma melumma gigabaniru Abu Chukwu na kugodi mmao Wanyele memma na Chukwu duyeje Kedo onye njije mbao Ebu dompi Kedo onye njije mbao Wakunemi ibaniwo Ibebu ke Chukwu Ibebu ke Chukwu Kedo onye
love it way more. And make her help me tell you my lover. Say my love for her no original. And my papa name now Menukako. We be original, no fake you. Yeah, yeah. So love, uno boye moye choro malama, uno boye moye. Now original, no fake you. If very money when you make go, why you me makawa my money oh? Makane melu mani ego gogeri. Me and my papa we are equal to the task oh. Yeah yeah. Back in original, her family in original, and my money on original. I don't know how to preach love, love alone. I only know how to show the love. And I said the only Gigi and I cause I get it. We be original, no fake. And make her help me tell you my lover. Say my love for her no original, and my papa name now. We be original, no fake. Yeah, yeah. Is your boy, DJ S Shine Best International.
kwulu njekwu goma ala onye ego Tony Mombasa Tony Mombasa D-Money onye ego ka nna mkpọ honorable member na Dynamic Club Worldwide Mozambique branch odogwu Ariana Zumwani ezi nwasi ihe n'ọgwụ local gọọmenti n'Enugu steeti ala kenelu mulolo gị Pastor Lizzy Eko ezi nne mulo mụmụ enne mulu muọma enne mulu oge na Chimamanda enne mulu mụ na Chimuso ndị be Tony Mombasa ala na-azụ nwa Tony na Mombasa Tony Mombasa D-Money onye ego ogologo ego gị toro ogologo D-Money nwanyị ọgụ onye ego D-Money onye ego Tony Mombasa nne m ụlọ ụmụ ọma Papa Ogechukwu na Chimamanda Papa mụ na Chimuso ọkwa nke bụ CEO Tony Investment Nigeria Limited D-Money Tony Mombasa Mombasa odogwu Mozambique onye ego ka nkene nne na nna gị ka nkene ndị mụlụ odogwu Chifeko Anyokwonwo eze chi wetara n'ihe Kingdom Roman ogwu Kiseje kenelu mụlọlọ gị odozi akụdi ya ada ndị ihe Kingdom enne mụlọ mụmụ lechaba Chukwu agozigo nwa gị ka nkenezi nne mụlụ nwunye Tony Mombasa Pastor Apostle Stephen Anastasia odogwu nwanyị na Mombasa ọkwa nke bụ founder Servant of Jesus Ministry nwanyị Chukwu jikwalu ngwalu Chief Wilfred Okafor Ogbefi Nnayerugo 1 akụrụ ụlọ n'ihe Kingdom akụrụ ụlọ kenelu mụlọlọ gị Chinaso Okafor nwunye akụlụ ụlọ ọkwa akụlụ ụlọ bụ CEO Toski Investment Limited nwanne Tony Mombasa ndị ihe Kingdom Tony Mombasa si mụ kene ndị oyi ya Oliver Chibika Yogu Nwachimeleze nke izizi na
goyi mmụọ odogwu Tanzania onye eze nwe mobi na koi Machimeleze odogwu Tanzania ọkwa nke bụ CEO Olibes Boutique onye ji fashion kalisia honorable member na Dynamic Club na Maputo branch Machimeleze ezoghị Tony Mombasa Olibes Boutique and Fashion World ebe anyị na-achọ mma onye Nsụka n'Enugu steeti Machimeleze na Nsụka Tanzania honorable member Dynamic Club na South Africa anyị ego na South money man onye ego na Mandela anyị ego anyị money anyị ego Tony Mombasa si anyị money onye money Ikechukwu Iregbunam ulu fada n'Imo steeti Dorobuchi na Bamako Mali ezi nwasi Owerri bịa Dorobuchi onye ego onye ọma doro anyị ejebachala ka ijeke n'Owele High Chief Jeff Owele na-achala odogwu na Mozambique ezi oyi ka nwanne odogwu Mozambique onye ego Owele na-achala mmọnwụ Chief Roland Ayogu Ezeomogo Chairman ndị Enugu Ezike na South Africa odogwu Ojimoto Emogo na South honorable member na Dynamic Club South African branch Ezeomogo Chief Chidi Okoro Akuneti Gboku na Liberia Akuneti Gboku nke izizi n'ihe Kingdom onye goyi akụ onye ego akụ Morovia na nke bụ chairman ihe
Odogwu na Malawi ọkwa gị bụ director England and Tactical Nigeria Limited egwu nneti Odogwu na Malawi ọgbọdụ Tony Mombasa nyesi mụ kene bunu ala niile n'ụmụnne Tony Mombasa ala na-enye ụmụnne ezi mmasị ihe kingdom onye ọgụ n'Enugu steeti ala Mozambique ala niile n'ụmụnne onye eze nwa Obi na-ebunye n'iyi ara onye eze nwa Obi n'ogidi eze kiri ya Is your boy, DJ S Shine Best International. Behind every successful man, there is a good woman. Better woman, no there for market to give you to say he can. Better woman, no there for alaba.
osisi ọma na ịgadio ọka o bulu ụzọ nwanne m ọgaranya oke nwe na mba ukwu ọgaranya mba ukwu jide ebube osisi ọma were gaba ọgaranya gidigbo onye ọma ọka o bulu ụzọ odowu duso na nukenyi ọka osisi ọma na amị mkpụrụ ọma na nne m ụlọ imụọ na vileji a na-akpọ Ngodo n'obodo mba ukwu n'obodo Anambra na nne ya bụ late Chief Bennett Nwankwọ ọka bụrụ ụzọ nke izizi na mba ukwu ya bụ Director God Knows Motors n'obodo Ọka papa nya na ya mama nya bụ Lọlọ Monica Nwankwọ China ụmụ agbala nwanyị ọma agbamụlọ ọmụmụ n'ime ka manya gụsịrị akwụkwọ ya gụrụ praịmarị go sekọndịrị wee na-agba obodo Oko ebe o meri biznes admin wee mesịa wee na-aghala ibe Ọka wee sokwube nne ya na bizines wee mebe ọfụma ya mere nye nrọ na abọ wesị na anya ga-eje obodo oyibo o webula abanye abụ obodo South Africa ebe Nikod bute nnekwu ike inugo ana emu mgbe lụrụ obodo oyibo n'obodo South Africa o wee kwudo odogwu Chifonye Kokoro dike na-agbara izu na mba ukwu onye mụdọbụ isi onye dike na-agbara izu ọgaranya dike na-agbara izu ma bụ onye mesịrị fọmụọ company na South Africa number 1 God Knows Motors Ety Limited n'obodo oyibo aka na-ele moto n'obodo oyibo ọka o buru ụzọ ọgaranya ndị mba ukwu aya ka ekene n'obi bama mmeli ka igwe Emeka Agụ ji na-esi anya wee chibi ya Onowudu na Mpumalanga na South Africa odogwu osisi ọmakwụ n'etiti mmiri ị na-amị mkpụrụ n'oge gị TB Joshua ndị Igbo na Mpumalanga Omogo were gaba ọka abụrụ ụzọ n'obodo mba ukwu mba ukwu na-enwe aṅụrị ọgaranya kwụrụ n'ibe o mere akwụrụ mba ukwu na-enwe aṅụrị a na-enwe aṅụrị ọgaranya kwụrụ n'ibe o mere akwụrụ mba ukwu na-enwe aṅụrị obu onye na mba ukwu ọgaranya kwụrụ n'ibe o mere akwụrụ Mesaya ọgaranya kwụrụ na mba ukwu si m kene ụmụ ọma bịala ụwa Chukwu ji gọzie nye Chidera Nwankwọ Blessing Nwankwọ ụmụ ọma bịala ụwa bụ Emeka ya si m kene ụmụnne ya ọbụrụ n'anya Ikechukwu Nwankwọ ọkọburu ụzọ ka Abuja ọkọburu ụzọ na Abuja Okechukwu Nwankwọ onye amị na ya ka ekene onye amị ị ga-agba egbe n'ọnwa Mr. and Mrs. Chukwudi Nwankwọ maka nwa na Burkina Faso
lote nwanne ya late chukwu na onye nwankwọ jango ndị Igbo ndị Ọka ana ijebe jija wele ịnọrọ ya ọbịageli amase Ujunwa n'ifeama nwankwọ anya kene ndị nwa bụ ụmụnne ya ọbụlụ n'anya onye ọma ka o bulu onye ọma ka o bulu ụzọ onowu duso na nukenyi ọkwa osisi ọma na mịmkpụrụ ọma ọka o bulu ụzọ ka o bulu ụzọ onowu du nwanne m onowu duso na nukenyi osisi ọma na mịmkpụrụ ọma ya sị mụ kene ndị oyi ya ezigbo oyi ka na-ajọ nwanne mma His Royal Highness Igwe EN Anugwu eze ukwu na mba ukwu eze ukwu na mba ukwu eze amosu na mba ukwu igwe na ya kekene Izuchukwu ana akụnne na bagana Ikechukwu nwankwọ Ogilisi Igbo n'Ọka Dangote ndị Ọka Mezaya ndị Pumala Nkadaluo Dalolu ya Ugochi nwankwọ Diamond mkpụrụ mma dalụ Nọnso Ajiluchukwu Agbalụsị ngene Ekulu ngene ṅụọ agbalụsị nwa mọbịa nana lọlụ ya Ebelechukwu Ajiluchukwu ego vini nwanyị dị mma dalụ Okechukwu ọbịa n'eli Kuti agụchi egbe ka izizi n'Ọkigwe ya bụ CEO Cruel Auto Body and Spare Parts obodo South Africa onye ego n'Ọkigwe nana lọlọ ya lọlọ Success Chinemere m Obianeli oyiri di ya nwanyị dị mma dalụ Chitamas nwoye ọganana mba ukwu ọgana ndị mba ukwu ọgaranya anaghị ọghalụ ọfọdụ na n'ise oyimo meyo na n'ise ọgaranya ụfọdụ ire n'ise dalụ aikinkara ọzọ mere ọra niile ọzọ mere ọra n'ụmụawụlụ oke ọzọ Seagate Hotels n'Ọka ọzọ mere ọra n'ụmụawụlụ Lilian Ugo nwanyị ọma ogolimo obi dị ya dalụ ya bụ sekretari Chumeko VIP Club International Ibanyi Ọbala ide na mba ukwu ide nke mba ukwu ọgaranya n'ọzọ nyere ụka mmiri lile enyi nke mba ukwu odogwu mmiri lile enyi na mba ukwu ọgaranya ya bụ pichi ndị mba ukwu mmiri lile enyi na mba ukwu Osita Nwankwọ Igwe mgbede na mba ukwu Igwe mgbede ndị mba ukwu Chika Nwankwọ Oyemichaka nke Abuja ọgaranya Chukwu ji ekwenye kweli Njeriko n'obodo mba ukwu ọdịna nwa na Germany onye ọma na ya kekene Chivimana Ugochukwu Ajibo Jizọs n'Ọka ala na-azụ nwa ala zụlụ m ogbenye na Pumalanga oyimo onye ọma ọka o bulu ụzọ Ọka uduso na nukenyi ezo
mogo osisi ọma na mịpụrụ ọma ọgaranya gidigba gidigba onye ọma ka bụrụ ụzọ onye ego nke izizi onowu ụzọ na nkenyi ọkụ osisi ọma na mịpụrụ ọma anyị arapụzie na Anambra ka nyaba na ibia segbe n'obodo Imo steeti ka anyị jee zụta odogwu onye ego Igwotoria Gini onye ọma akụ na-esi obi onye ọma akụ na-esi obi ike onye ọma akụ na-esi obi ike akụ na-esi obi ike odogwu na ibia segbe aka na-ele moto na Igwotoria Gini o ji moto ma ọgọ mele m ọgaranya onye akụ na-esi obi ike akụ na-esi obi ike ya bụ Chief Uchenna Kisiri Okafọ odogwu akụ na-esi obi ike CEO Kings Auto Parts Igwotoria Gini na alụ ọlụ ya Chinyere Okafọ ọ dị bụ eze nwanyị dị mma odogwu ya sị mụ kene ndị oyi ya Chivitaris Chukwuemeka ọnwa sanya ego igwe enwe ilo oyibo ego igwe enwe ilo CEO Petshooks Interlink Global Limited ogwebi ụmụnna nwezu akụ n'ọsụ ego igwe ndị Indonesia Chief Humphrey Nnemeka Okafọ Managing Director Nnabes Auto Parts na Douala Cameroon onye olili na ibia segbe ọga ndị ọga Patrick Onyekachukwu ndị kele akụ nwata na Nnewi the youngest minoria n'obodo Nnewi ọgaranya CEO Onyisan Investment Nigeria Limited Basque Group of Companies Nigeria Limited Abba Screening Mechanical Laundry Service Nigeria Limited ọgaranya CEO Gentle Oil and Gas Limited Yasi mukene lolo ya Blessing Chedochukwu ndị kele Sunshine nwanya dị mma Chief Izuchukwu Osuji Akwatu egwu wanu na ata Eze Digbo na Douala Cameroon na lolo ya Lezino Osuji odozi akụ nwanya dị mma Manya bụli Igbo na yaliba na mbara Ayozugbo Is your boy, DJ S Shine Best International. Igbo Bisio, Transformation Initiative, Igbo Bisio, Transformation Initiative, Igbo Bisio, Transformation Initiative, Igbo Bisio, Transformation Initiative. I never worry, I never wonder Billy, Igbo Bisio. I never worry, no doubt that I never wonder Billy. Igbo Peace Transformation Initiative
of Nigeria. Obu Bokasima. Ndị a na-egbu egbu, a na-ememme ndị Igbo bisi na banwere bụ nwe mfu. Ndị ọchịchị nọ ya, ndị gụrụ akwụkwọ nọ ya, ndị nwere gerika. Aga m ekwuzo nne ghara nne na ba na-aga n'iru udo na ịfụnanya mere ba ji aga n'iru ka nwa gbara firi ebe a na-ese dị n'ụwa hapụrụzi nwa maka na mgbere eriri n'ọja bụrụgo gị Igbo n'ụwa gwa ka o si mee Igbo bisi onumeke n'ụnụ niile n'ụwa Igbo bisi transformation initiative Igbo bisi transformation initiative Igbo bisi transformation Igbo bisi Igbo bisi transformation initiative Honorable Chanti Chigbo Ebu President Igbo bisi Transformation Initiative of Nigeria Nzamalu Noka Chairman Chief Executive Officer Charlie Bros Enterprises Nigeria Limited Kedimaka Vice President Athanasius Akubilo Baba Tisco Amara Frupo Nambano Ezamano Ogechi Tisco Akubilo Interbiz Wari I will not get the Ebu Secretary. Ifanya Buka. As Ifanya Chukune Pulumile. The Director of Singing International Company Wari. Chief Engineer Elo Chukuchijoke. Assistant Secretary. The Chineke Man. Akuma for the second Dobodubu. I will not get Idozi Atumbolu Ebu Treasurer Igbo Peace Babango na Kwezi Chido Brand Aka na-emebe plumbing materials na Wari Emmanuel Chikadi Banisobi Financial Secretary Igbo Peace Transformation Initiative of Nigeria Chikate Solumekene Chairman and Managing Director Imachika PLC Wari Yano Doza Goya Lolo Ife Yuma Enisobi Acha Lugo Wanyama Yezi Bane Jessica Ani Fama Nefebo Masanto Chuku Nanedu Madema Chikate Solumekene Buwanem Fadiga Wanenwa Chief Kenneth Sinebolisa The disciplinary officer Igbo Peace Iyegigwe one of Oka Ozi Samawan Najagbo Managing Director Jazino Creative Service for your photos and videos production Wari Chief Christian Odo Disciplinary Officer Otubinyina one of Aji Enugu State Managing Director Wasi Company Wari Olumekenege Honorable Chief Vitalis Odemena Shaman Planning Committee Ohamadike Ndibo The former President IPT Wambise Managing Director Ozo Dems Nigeria Company Wari Honorable Sachid Njoku Ebu Secretary
Secretary BOT Igbo Peace, former Secretary and President Igbo Peace, onye ọma na ọ ga-adịrị gị mma. Ngedi maka Mr. Michael Baka, Esida, Founding Father, Nakweze, Managing Director, Mike Godfrey Limited, Warri. Iwenekene, Samuel Irem O, Chief Provost, the only fashion designer in Igbo Peace. Otu nwane Ebonyi in Afikpo. Kedumaka Prince Ebele Onyedum, the PRO, Akunedozoku One Nishida, Managing Director, Tiopa Company Limited, Warri. Iwenekene, Nonso Ibeto, the second provost, Ezebo Nwane Donewi, Francis Akunna Uchenna Soboya, Chief Welfare Igbo Peace, Omekania One Nanimo, Onyoma Saba Village Nanimo, Njiko Kalaga Government, Chief Executive Officer, Action Enterprises, Akaneme Fraction Table Water Nawari, Timothy Women Soboya, Assistant Welfare, Onyoma Nagadregema. I beg an independence Igbo Peace. Chief Matthias Machuku, the able veteran, Akudo One Nanewi, Chief Grigori Ezechuku, the able veteran Igbo Peace. Father, yes, I'm not the one numbers. I got a lot of government and I'm State. Shaman Chief Executive Officer, Graphy International Limited. Odobu Siloke na mmadụ na-eme ife ojiri bụlụ odogwu a na-egbu na nkịtị. Ngedi maka Chief Saboni Unamba, Etron, Managing Director, Meta Construction Company Limited, Warri. Chief Anthony Ofojebe Soboya, Patron Igbo Peace, Ogbefinna Beze One Agro, Managing Director, Best Supermarket Warrior Port Harcourt, Onyomani Sorobili. Chief Obinna Sylvester Okenze, Patron, Okenze One of Ngokala, Chief Executive Officer, Cyclobin Group of Company, Port Harcourt. Chief Josephat Igita, Etron Igbo Peace, Akiri one of Aguaka, Oshendi Igbo, Managing Director, Igita Nigeria Limited, Warri. Chief Dr. Uchenna G. Mbamalo, Akumata one of Ebulumili, Batman Don Igbo, Chief Executive Officer, Uche Chai Holdings Limited, Ghana Chief Executive Officer, Gremor Limited, Warri. Prince Donatus Umanu Sulu, Women Nebi for one of Ebulumili, Chief Executive Officer, Onasulu Brothers Nigeria Limited, importer of all types of iron material, Chief Executive Officer, Iron Industries Nigeria Limited, Onisha, makers of all types of aluminum roofing sheets, CEO, Asif AP Limited, dealer of all types of oxygen and gas in Onisha, Onyomani Solobele. Igbo Peace Onumeke n'ụlọ ọmụ na-ekwu Oliver Nayoka nnukwu mmọnwụ gbara afọnụ nke onye chiri nyazelu ọ gazere onye iro gazere onye azụ na-ene ụwa kwa ka o si mee
Igbo peace yo. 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 Kedu maka Comrade Okechukwu Onwuka, Ebu member planning committee Igbo peace. Nkenke anyị na-achị igwe nye ọsọ na-achị the President General Egwudu nụrụ ya Kingdom in Ojiriba Local Government Area Enugu State, Chief Executive Officer McHoney International Limited Warri, Ghana Techno World and Services, nakwa last discussions bar Warri, onye ọmagaba n'ilu aiwe neki n'odozi akụ ya nọ n'ọnụ Nkechi Onwuka achalugo mobigi ya. Kedu maka Sunday ebe o Ebu member Igbo peace ọnwa na-etiri ọrọbụ ya mụfu nwoke tegete Managing Director Esco Nigeria Limited Livinus Nnabike Mojekwu sokwa ya Member Planning Committee Ediba Gwagwu Nnadaziani Managing Director Guinness Aluminum and Steel Company Limited, Bishop Icon Aiko Keke Ebu member Igbo peace Abu Weloka Naya one of Mbabowa Enugu State, Managing Director Iconex International Company Limited, Academy of Material Navili Materials Onu Mekenegi Wokoma, Chief Osambu Ike Sokwa, Elevenza Nokozo, Chief Executive Officer, Borita Aluminum Warri, Onyomani Gadi, Nze Ezekiel Oforesie, Ebu member Igbo peace, Eze Kwesiri one of our mess, Managing Director Ifrankel International Company, Electrical and Solar System Warri, Mr. Daniel Lukalu, Ebu member Planning Committee, also Banabia Set, also Menka Akana Puchosisi, Managing Director also Bandani Police Company Warri, Onu Mekenegi Wagadagata, Comrade Kinto Chris Mbamalo, Ebu member Igbo peace, Waru Paku Esam Nanse one of Ebulomele, Managing Director Mekis Industry Limited Warri, Aloye Ezesogwe, Ebu member Igbo peace, Managing Director Alofenko Big Limited, Villas of Honey, The Honeywell, Nick Okwi Ezogolo, Eze Kwesiri na Nnobi, Managing Director Max International Limited Warri, Aiwenekene Egwu Chukwu Obichukwu, Eziokwu Ubundu, Aiwenekene Lọlọ ya nọ, Lọlọ Ebele Obichukwu, Oyidia Bekee n'Uke, Anambra State, Managing Director Egwu Juice International Company Warri, Olisa Eze sokwa ya, Oke mmiri n'ebe ogbe na-adazani, Managing Director Shuklisa Investment Limited, aka na-emebe aluminum roofing, onye ọma na ọgadịrị gị mma. Kedu maka Engineer Lawrence Aguchi, Member Planning Committee, former Assistant Secretary Igbo Base, onye ọma na ịgadị,
ekene Kokonkwo Emeka China Norifite Managing Director Astro Investment in Nigeria Limited Obiori Lebune Sobea Omi Ukuwan Nache Omunna Mezaku na Metiti Akwache Ojama Diliko Mr. Chidozie Amanelo onye ya na chi ya so na akọgwa Managing Director Chidozie Nigeria Limited Warri Maazị Tony Onumasobea CEO T. Onumat Nigeria Enterprises Onumat Transfer Service Warri onye ọmasị ọrụ ndị isi ọga-ege Kedimaka Oliver Akans Oliver Nesek Ojena Nwayo na Ajale Managing Director Manchester Industrial Coating Company Limited Elias on Industrial and Marine Pens aka na-aya ụgbọ mmiri Manpower Service Warri Iwenekene Comrade Elder Simon Okekenta Igwe mere mmanụ Enugu Agidi Depot of Superintendents CBC Warri Igwe Anyokoli Sobea Akunedozi Obi Nebulu Mmele Managing Director Ife Bros Nigeria Limited aka na-emebe bidi materials na Warri Comrade Silas Okeke Ogbonna Soldier of Price MOD Nigeria Agụnwa Henry Global Resources Nigeria Limited Psychosi Integrated Nigeria Limited Comrade Silas Okeke Odogwu Iwe Sike Neregi Reverend Father Professor Emmanuel Wede CSSP Elijah in our time Oji Mmiri Aboya Obedient servant of God Father of the Catholic Prayer Ministry Holy Spirit Elele Onumekene Owe Sike Nekwaria Chief Dr. Uchenna Mbamalo Akunwata one of Ekuru Mmiri Abando Uchenna Ofo Organizer one Ekuru Mmiri Ebu Chairman Ekuru Mmiri Development Union Warri Managing Director Ejofo Nigeria Limited Managing Director Lumen Product Ventures Limited Oke Namukuni Gadere Muneno Mr. Ifeanyi Nwankwo-Sofia Nwankwo-Tiba Ekulobia in Agbata President Emeritus Chief Office Chairman Chief Executive Officer Ife Chris Electrical Company Limited Warri onye ọmụnụ gadere gị mma Barrister Michael Chijindu Nwosu Legal
advisor Igbo Peace, Principal Council Epiphany Chambers Warri, Olumekenegi, Honorable Chijoke Wenike, Ogwebiaku Nwafọ, Ebo Secretary Kulu Development Union no worry, Chief Executive Officer, Airways Resources Limited, Olumekenegi nwannem, Kenele Modoze Kogi, Lolo Chibugo Wenike, Odibeze Nwanyi, Managing Director, Golimap Allied Services Warri, Olumekenegi nwanoma, Mr. Nicholas Ebonwu Sokwea, Nze Mendu Jekune Purumili, Former Financial Secretary Bokis, Managing Director, Oblas Ventures Limited Warri, Vincent Udemefuna, Vincosity Bibarami, Neza Mambabawa Enugu State, Managing Director, Vinco Worldwide, Graphic Accessories Warri, Chief Tio Ifezuo, Atugo Nwanne Kulummili, Nnewi South Anambra State, Managing Director, Tony Group of Companies Limited, Chief Executive Officer, Tony Coil and Gas Limited, Olumekenegi Akudo, Mr. Charles Mado, Wanonobi Nobelago, Umuna, Enugu State, Managing Director, Charlie Ventures, Shaman, Unique Technology Services, Tailors on Computers, Ono Money Gadi, Mr. Jerry Okoli Sokwea, Onyezi Nwanna Nobija, Anambra State, Managing Director, Polytech Electrical Warri, Oliver Nayoka Negenegi, Mr. Chinedu Emegako, Abando Nuke, Yano Riakuyano, Mrs. Ogechukwu, Wani Tidoletido, Nampo Idemilo Government, Mr. Elo Chukwucho Bubaka Sokwea, Managing Director, J. Elo Chukwu Cross, Managing Director, Eastern Pride Nigeria Limited, Oliver Nayoka Negenegi, Kedimeka Ifeanyi Efo, Chinyeluko One Nuwoba, Managing Director, Oife Nigeria Enterprises Warri, Engineer Donatus Nwachukwu Sokwea, Ezoyi Nwambise, Managing Director, Tansi Aluminium Company, Oliver Nayoka Negenegi, Chikadi Bigechukwu, Former Financial Secretary Igbo Peace, Director, Onset Fields Warri, Ezinwafe Kulummili, Christian Emechebe Sokwea. The fear of God is the beginning of wisdom. Ezinwakija, Chief Executive Officer, CC and C Junior, Nigeria Limited, Kedimaka, Onyekwulumne Benjamin, Odigu One Norugo, Generations, Managing Director, Opens Business Links, Warri, Sunday Merem Sokwea, Akirigiri One Nachi, Managing Director, ESIMRM Enterprises Warri, Former Treasurer Igbo Peace, Iwenekene, Teoflo Sunday, Wachine Melumba, Okibe one of no mail na Teze, and Kano East Local Government Area Enugu State. The Business Manager, UBA, Ogara Branch, Delta State of Nigeria. Iwenekene Chikezi Ofo,
Martin Emerife one of Ekwelu Mmili, Chairman Managing Director, Shipes Ventures Limited Iwari, Onyomoga Zerema, Igbo Peace Transformation Initiative of Nigeria, Odumeke Nunu Nine, Nkonye Chiringazelu, Omuneku, Oliver Nayoka Neke Nonya Obuna Nofu Nofu, Onu Gene Geniru, Ukwa Mabunu Nenu Wamancha, Agachina Mwenwe na Nemuri Anenu, Oliver Nayoka Niga Nabasi, Onye Mapagi Nyewe, Igbo Peace Riga, Nafabaruba, Apawele Buwenfunowa. Igbo Peace Transformation Initiative Warri. Igbo Peace Transformation Initiative Warri. Igbo Peace Is your boy, DJ S Shine Best International. Anya Makatalacha, Idato Malaysia, Ice in a Nubo Bodobia, where is your country where Melabo Bibi? I Bumune, Neman no Fuma, Idato Malaysia, Anya Bagafa Bon. Wala for na bekube goku ai jolo ka idazi obodai kidato webulo kasakasi nenu Okosi me Oliver Nayoka African Masquerade Talented Fellows Band Onu meke no nyabuna nofu nofu Nkonye chile nyazelu Ogezelo nyazu nenu Ise Neke Dodie Nafona nkwo Ise Ochili mmaga chozo Kedimaka Ebu Shaman Idato Malaysia Ishe Aneke Joseph Mwanda Abuchuku Chaka Yebu Shaman Idato Progressive Union Malaysia Ubasi Nashi one of our Wazo Autonomous Community Na Manato Clan Nidato South Imo State Chief Executive Officer Christian Aluminum Roofing Sheet and Glass Company Limited Ngosimu Kenereya Prophet Ndubezo Barak of Osina, Idato North, Imo State. Able Prophet, St. Rita Ministry, Osina, Oliver Nayoka Nyama. Ubasinashi, Oliver Nayoka Nyama. Ubasinashi. Wala Ubasinashi Ekene sekeni beya Maka nugubu mkwanyelu Ngedi maka Engineer Ebo Sionye Bushi James Trump na Malaysia Ezi Nwasi Nshoke Autonomous Community Nadike na Alfai The Idato South Imo State The Ebu Vice Chairman Idato Progressive Union Malaysia Chief Executive Officer Uchisi Global Academy of Plumbing Materials Ongwongwo na ngwongwo eji alu plumbing Ijebe na nke Uchisi na Port Harcourt Eba na ele plumbing materials di mmanụ ụwa Osimu kenere ya Mr. and Mrs. Ifeanyi Nwabodo Chief Executive Officer Anyị Nwa Global Ọgaranya Ngada Oliver Nayoka na-ekene
Trump na Malaysia, Trump na Malaysia, Trump na Malaysia, Trump na Malaysia, Trump, Trump, Trump na Malaysia, Trump, Trump, Trump na Malaysia, Trump, Trump, Trump na Malaysia. Trump oke nwa. Progressive Union in Malaysia. One of Akopa, Managing Director, Divine to Sonic Nigeria Limited, Organized Hangada. Arana Zumwa, Osimukene 1 year. Ana Yo Pando, alias Season 1 from Akopa, Oliver Naganekene, Onyomoga Delima. Caesar. Kedimaka Mazi Antonio Wekwe Onyemuwa Financial Secretary Idato Progressive Union in Malaysia Chief Executive Officer Rooftop Investment Bar Nketini Yana School, Lagos State Onumekenegi Mokoma Kedimaka Chief Iya so Daniel is a shuku. She look one of a bogo. Yeri Jacob na Malaysia. Ebu Petron. Ida to Progressive Union in Malaysia. Yana Lolo ya. Lolo Francisca. Oye Kachi Yesu. Lolo Chinya look one of a bogo. Oliver Nagana Bogonyama. Elilia Jekego. Kedimaka. Mr. Lekwe Emmanuel Shibike Oatike na Malaysia Ebu Purpose IPU Malaysia Managing Director Oati Global Grocer Enterprises Oliver Nagana Bogonyama Chief Pascal Mweke Birinwa Otumbana the Junior Yes, you want Furala, need that or not? Imoset Obodo Malama. Secretary Shaman, Idato Progressive Union in Malaysia. Asimu Kenezi Naya, Chief Ignatius, Wake Birinwa, Otumbana Dina 1, need that or not? Yes, you want Korobia Nolu, Oliver Nayoka Nekene. When happens there be oku Africa be abia nike Maka no bono bora bu no ku onu Nze Wabi na bushibi ike Henry Ami Iyi wara ni hu nanya one of Elukugume Autonomous Community and Tweke Idato South Imo State Chief Executive Officer Cranfield African Ventures Limited Vice Screening Chairman of Idato Progressive Union Malaysia Oliver Nagana Bogonyama IPU Idato Progressive Union IPU Idato Progressive Union na Malaysia Ani Kwadoro Fuma Onyaga na Mwania Organiru ka anyị na-achọ ka anyị jiri ọfọ bịa ka anyị dozie obodo anyị Idato Progressive Union Ntoma Ije Mba Onyaga na nwanne ya anyị nọ n'ụwa niile Ọganiru ka anyị ji aga Oliver Nayoka na-ekene onye ọbụla ana m anụ ya Baba Dudu
Promise Akuchi nyere nwata one of Ogbozo Autonomous Community Idato South Imo State Kumsi Ranch na Malaysia Emergency Officer Idato Progressive Union Malaysia Unu mekenegi mukoma Akubako onu mekenei Kedimaka Mr. and Mrs. Ubachinonso Anthony Former Secretary of Idato Progressive Union Malaysia Managing Director Unique Sex Babas in our Imo State Tony Ojak, one of Imo State Unu mekenegi Imanokukoji meseli ya kwacha Kedimaka Aburi mabita kleba uche chukwu Aburi mababulago Wegwago Agoduru nihe Wekoshimili one Onyo maso boko Idato South Imo State Osimu kenere ya Ariza chukwu Stanley Onyagbala Ananyorogo one Numuchima Idato South Imo State Unu mekenegi ngokoma Kedimaka Mr. and Mrs. Egejuru Mumford Mmada Abuchukwu Aguchegbe one na Malaysia Chief Executive Officer Importer and Exporter Mmada Abuchukwu Refrigerator Accessories Nigeria Limited Oliver Nekana Pogonyama Asimu kenenna ya Chief Alphonsus Egejuru Yana Living Egejuru Aka Chief Ogurumba Ike 1 Numushima Idato South Local Government Imo State Kedimaka Mr. Nwosu Udochukwu Gerard Onyoma Gerard na Malaysia Odogusumuhe Amanato Uzagodulala Idato North Local Government Imo State Onyoma Gerard na Malaysia Ogbapuru mmiri nye ndị obodo ya Chukwudubegi nwanne m Osimu kenenna na nne ya Chifa Lolo Louis Nwosu Alice Obimma Oliver Najoka na-ekene Mweje mono Kedimaka Misobu Neme Nwabo Leto King na Kuala Lumpur Agaragalo Mobo Nyaka n'obodo ukwu Idato North Local Government Imo State Osimu kene ezigbo nwanne ya nwanyị Otu ọ dị Nwabo Oji abụbụ ukwu eme ọgọ N'Utako Market Abuja Oliver Najoka na-ekene Little King Kedimaka Engineer Zunno Kote Omechra to one of Urala The lighting pop Ubanadrima one of Urala Chief Executive Officer Izu Smart Electrical Company Work and Supply Ebu member IPU Nomoga Delema Kedimaka Oti Adendu Remedios Time Master na Malaysia Miriam Wilo Ebu member Idato Progressive Union Malaysia Unu mekenegi ngokoma Prince Shedrack B.I. Duribe Either one of Amumani Siak Ebu member IPU Malaysia Oliver Najoka na Pogi Kedimaka Mr. Luke Opara Oshudo one of Amanato in Idato South Imo State Ebu member IPU Onye Jigi no Jodogu
onye na-ekwu nwere ife ọ na-eme a na-ekwu na nkịtị mba nke dị maka ụzọ echi Enuchidozie Godison na Malaysia Managing Director Godison Complex nke dị na Rịarịa na Abia State obodo Malụmma member IPU Osimu kedere ya nna ya ukwu Mr. and Mrs. Agbasi Chris Odinaka Fadiga onye ọmasị Ogboko Idato South Imo State unu mekene gị nwoke ọma o ekenere m onye bụ Chukwu ekene Evaristus Nze Chinyelugo 1 n'isi ogbo Idato North Imo State ebu member Idato Progressive Union of Malaysia unu mekene gị nwoke ọma o Nze Chinyelugo IPU Idato Progressive Union IPU Idato Progressive Union na Malaysia anyị kwadoro ọfụma onye aga na nwanne ya ọganiru ka anyị na-achọ ka anyị jiri ọfọ bio ka anyị dozie obodo anyị Babanya for Saburi Jengala, Manesio, Oliver na Yoga and Negumani Padolofuma. Kedimaka Azubi Kopara Elias Eco Hodis Yebu member IPU Malaysia, Unumekenegi Azubi Kopara Eco Kedimaka Mr. Shedikwe Odoguna Malaysia National Test Director Progressive in Malaysia Chief Executive Officer Igwe and Sons Oliver na Yoga na Bogo Nyoma Igwe and Sons Igwe and Sons Oliver na Yoga na Bogo Nyoma Igwe and Sons Ekene Udoka tobala to ife dị mma na yiri ni igbo dị mma IPU Malaysia Jophobia emife ya mere ife ji agasịrị fofuma n'ụwa otu aka ọ dị kedu maka Prince Olu ụzọ nweke na-ekwu Poloski good and bad mana nchọkwa na Malaysia Managing Director Egeneku All Sporting Farms Nigeria Ezimwasi Ogboko Idato South Imo State Former Vice Chairman IPU Malaysia Oliver na Yoga na Bogo Nyoma Kedimaka Mr. Jerome Chibike Obinali aka Tipsy Gallop Chief Executive Officer It is All Good Records Yebu member IPU Malaysia Onye jigi no jodogwa Kedimaka Mr. Kevin Chukuma Oti aka Dangote Agachakuni Idato South Yebu member Idato Progressive Union Malaysia Oliver na Yoga na Bogo Nyoma Dangote nwa mama Imekwa n'obodo niile nwere ndị bajiri biri IPU Malaysia na basi muke nebe ndị ji biri n'obodo Fawenekene His Excellency Senator Hope Uzodimma Onwamuma Onwoyoko the Executive Governor of Imo State Yana Her Excellency Barrister Shamo Uzodimma
First Lady of Imo State, Adita Toje Jemba, Oliver Nayakane, Kedimaka, Senator Rogers Okorosha, Owen Landigo, Senator representing Imo West. I will make it a passive. Chief Dr. Tony Ezenna, Ikenga Kopa, Chief Executive Officer, Orange Drugs Nigeria Limited. I will make it a passive. Mr. Kwazeman Zubeshi David, Obele Wana Yezena Malaysia. I will make it Mr. Andy Best. Akilu na Philippines. Onye masi suka Enugu State wedia. Kedimaka Iwagu Emmanuel aka Mr. Flight. Onye masi Amanduba Isuloko Government Imo State. Chief Executive Officer Mr. Flight Ventures Intori Estates. I will make it a Mr. Okeke Kenechuku, last born na Malaysia. Onyoma Senezana, Anambra State. Chief Executive Officer, Kene and Dons, importer of all kinds of shoes in Mandela, Lagos. Onyoma Jejemba, Oliver Nayokane Kenono. Oliver Nayoka, Italete Fellows Band. When you man fucking when you wear, na happy you Erika. I got never seen you. Was also young only one. The meditate medeshi. Oliver Nayoka Nagamana was here. It had to progress union. Na Malaysia, Igwe Bigan, Onyaga na Mania. It had the Progressive Union. Na Malaysia, Igwe Bigan, Onyaga na Mania. It had to North and South. Ayibofu, Ayibi na Malaysia. Oliver Nayoka. It's a little fellows band. I got never seen I feel you basically. What do you know, man? I got a windy. Is your boy, DJ S Shine Best International.